akụ mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ n'Ọkịja ego mmiri a na-agwụrụ agwụ ụmụ Naịjirịa ego mmiri ọ na-agwụ agwụ mmiri bute akụ n'Ọkịja ego yọm ego enwere ọgwụgwụ akụ si na mmiri ọ na-adị ka ubom mmiri ego mmiri dị ka aja ubom mmiri ịma na ọ na-agwụrụ agwụ ego mmiri adagwụ ọ bụla maka ezigbo nwanne m Frank nwee wuzie onye akpọrọ mmiri bute akụ High Chief Frank nwee wuzie ngike chiri mmiri bute akụ ego mmiri adagwụ agwụ Swank Integrated Limited Swank Supermarket Limited Swank Security Limited Swank Door Igbo gbawa ụzọ ị ga-agbawanwu Swank Door ka ndụọ mmiri bute akụ n'Ọkịja udo na nne m ụlọ ezigbo nwanne m onye akpọrọ Uchi Frank nwee wuzie n'arọ 1987 ka nne m ụlọ ogbotogbo nwa ezinụlọ bụ ewuzie mmiri bute akụ n'Igbo oke mmọnwụ ezinne ya ka a na-akpọ Chief Edwin ewuzie onye a na-etu otu ịgba n'Ọkịja otu ịgba Ọkịja gbanwe ụbụla otu ịgba na otu ịgba nwee wuzie ọnwa obi agbụrụ n'otu ịgba na ezinne ya ka a na-akpọ Late Lolo Felicia ewuzie nwanyị ọma ife ọnwụ na-eme Owerike ife ọnwụ na-eme Owerike Chief na Lolo wee gbazie n'akụ elu mmiri bute akụ bụ n'akwụkwọ n'Ezegedegwu Primary School Ọpasita Secondary wejebe na Ọkịja Grammar School ga-agbọlụ OGS ebe anwa ka ọ gụrụ sekọndịrị ọgụsị anya bụ sekọndịrị wee pasite University o wee jebe n'ugwu wee gụọ na Institution of Management and Technology n'Enugu nke akpọrọ IMT ebe ahụ akọgo University o wee gụsịa University duto na Frank bụ onye na-agba mbọ onye nwere efu n'anya ebe bizines dị ịma na chi ga-adị mma n'elu ụwa anyị nọ n'ime ya ka ngwa unu na ọ na-ebido mbọsị izizi chai mmiri bute akụ mmiri bute akụ mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ mmiri bute akụ mmiri bute akụ ego mmiri adagwụ agwụ mmiri bute akụ nnukwu ego mmiri a na-agwụ agwụ mmiri bute akụ oyimụ aja dị n'osimiri gboo ya bụ na ego ka ị ga-akwụ mana aja dị n'osimiri anwata ụfọdụ ego mmiri bute akụ ka ngwụrụ ege ya ma ngwụrụ agwụ mmiri bute akụ nnukwu ogbotogbo nwa Ọkịja shado mmiri bute akụ mmiri bute akụ mmiri bute akụ n'Ọkịja ide oyi
gụsị akwụkwọ wee were amamihe Chukwu nyere ya na nke ọ gụtalụ n'akwụkwọ wee jebe obodo oyibo. O jebere obodo India n'afọ 2009. Ọ nọlụ na India ruo 2011 nwee registered company. Arọ na-abọ ka ọ nọlụ India site na agbabụ mbọ ọ na-agba na ngọzi Chukwu dị ya n'isi. Odogwu wee nwee registered company na India. Ife abọlụ ya bụ company wee bụlụ EOU Impex Limited n'obodo India. Mmiri bute akụ n'Ọkịja Odogwu. Okokokokoko onye Chukwu na-agọzi ka ọ ga-agọzi, maka onye a ga-emele ebere ka a ga-emele ebere. Ọ bụ ya mmiri bute akụ na-eso n'anụ nwere isi ọma. Ife na-agwa ụmụ Igbo wee bụlụ tupu ijebe obodo oyibo segbola na-eju Chukwu obodo oyibo ọ bụkwa akalaka m. Maka akara aka gị dị na Naịjirịa ijebe obodo oyibo ka m gwa gị eziokwu na ị na-eje na nkịtị. Mmiri bute akụ onye Ọkịja achọla ogidi. Oke nwa na ọ ga-adịrị gị mma. Eze Ụmụọgọ mmiri bute akụ. Mmiri bute akụ wee bịa obodo oyibo mgbe arọ ịnọ wee nata na Naịjirịa wee bulu ego wee bata wee lụbala obodo ọlụ ọma, wee lụbala obodo ife dị mma. Mmiri bute akụ n'Ọkịja Odogwu. Mmiri bute akụ bata Naịjirịa o wee bụrụ na ebube zugo onwe ka arụ. Ife eji ama mma ife anwa n'ozugo onwe ka arụ. Odogwu wee buru ike wee bata wee mebe ife dị iche iche. Mmiri bute akụ wee bido ọrụ ọma. Ndị ọrụ ụlọ na-erike, ndị o tinyesịrị n'ụlọ akwụkwọ, ndị obi dozili ọlụ ma ndị obi dozili abịa, onye ọbụla wee na-emebe ọfụma. Mmiri bute akụ wee tinye aka na anị kpọkọọla ọtụtụ ndị mmadụ wee naba obodo oyibo. Onye ọbụla nọ na-emebe ọfụma. Ịgbata ego abụrụ isi. Ife bụ isiokwu bụ mmadụ one siri aka ga-eli nri. Ka njụ ọnụ mmadụ one ka ị na-enyela aka. Mmiri bute akụ n'Ọkịja Odogwu. Mmiri bute akụ lụsịrị ọlụ ọma wee banye n'ụlọ nsọ Chukwu. Ọtụtụ ife mesịrị mmebi n'ụlọ nsọ. Mmiri bute akụ lụsịrị fancha dozie isi eve ọfụma si ndị ụka fatinye ya n'ekpere. Maka mmiri bute akụ bụ Nwachukwu. Ife gbasalụ Chukwu na-atọ ya ụtọ ọfụma. Ife gbasalụ Chukwu na-enye ya ọṅụ. Odogwu mmiri bute akụ n'Ọkịja Odogwu. Mmiri bute akụ, mmiri bute akụ, mmiri bute akụ n'Ọkịja. mmiri bute akụ, mmiri bute akụ, mmiri bute akụ n'Ọkịja. Odogwu onye Ọkịja chọrọ ogidi. mmiri bute akụ n'Ọkịja. Eze Ụmụọgọ mmiri bute akụ Odogwu. mmiri bute akụ Swank supermarket, Swank doors,
Swan Security mmiri bụtapụ dị so na ndị awọ ndị ndị zụrụ azụ erigo nne ndị nyere aka erigo nne mmiri bụtapụ bịa nyelụ nwanne gị ekwelu m aka mmiri bụtapụ bụ elu m Ifeọma Odumọkịja Ifeọma na-anya mmiri bụtapụ n'Ọkịja mmiri bụtapụ wee jebe Imo steeti wee jebịata ọmalịcha mmọnwụ onye akpọrụla ọlọ Amarachi Asampete nwanyị dị mma adị Imo steeti ịdị ka achọrọ nwanyị ọma osiri eme Odumọkịja na-ekene gị n'egwu a Chukwu wee were ọmụmụ gọzie fa wee nyefe Chimamanda na Chizaram na-ewuzie Frank ewuzie Junior ụmụ Chukwu ji chọfa mma ọlụọma mmiri bụtapụ ụlọ na-erike ya ka obodo anyị ji kpọba odogwu wee chie ya echichi mmiri bụtapụ n'Ọkịja mmiri bụtapụ si m oke na ụmụnne ya kedu ndị anyị na-ekwu onye bụ Mr. Olisa ewuzie oke nwa na ọ ga-adịrị gị mma ọ sịkwa m kene afọ anya ewuzie anya ndị Igbo ji afọ ụzọ o ji moto eme ọgụ na amụwa ọdọfin Lagos steeti anya ndị Igbo niile anya nwe ewuzie na ọ ga-adịrị gị mma ọ sị m kene ndị ọyị ya Chukwu Ebuka Nwodo ezigbo mmadụ Enugu ka o si eje ọnya bụ CEO Ladies Empire and Ladies Properties obodobo nwa n'obodo Turkey ezigbo mmadụ mmiri bụtapụ si m kene gị n'egwu a Mr. Emmanuel Emenike ya bụ CEO Emmanuel Emenike Real Estate Limited Emenike bụ onye bọọlụ ọ balụ Naijiria bọọlụ ọfụma ya ka Emenike ji igwe bụlodo Emmanuel onwe Emenike swanke esemokwu na gị n'egwu ọ sị m kene Osta Iheme Pọpọ onye fim ya bụ CEO The Residence Hotel Limited n'Imo steeti Pọpọ Nwekọma mmiri bụtapụ si m kene gị ọ sịkwa m kene Don Perry the Spanish man ya bụ CEO Spanish Kingdom Group Limited obele nwa na-ebe agụ mbọ n'obodo ukwu obele nwa nọ gị na-ebe agụ mbọ odogwu n'obodo ukwu swanke esemokwu gị ọ ga-adịla unu na mma jidenu ka unu ji unu ana n'azụ onye asị jide ka o ji nọ na-eme ọfụma odogwu mmiri bụtapụ n'Ọkịja odogwu ọ sị m kene Obiefu n'oke afọ atọ na Nọgwụ Obidon Money Man na Istanbul Turkey odogwu Obidon n'ọga dịrị gị mma akọ na Nọgwụ
oke nwa na ọ ga-adịrị gị mma atụ dogbuwe mmiri bute akụ si m okene gị n'egwu ọ sị m okene Chigozie Kanu CEO Maintain Brudi Change na Istanbul n'obodo Turkey Maintain the level nwoke teghete dike nwa na-arọ Chukwu odogwu Maintain sụwa nke si m okene gị n'egwu sụwa nke si m okene Honorable Efero Michael Uchenna Adieme aka Chinemeze n'ọba obute ka ọra odogwu Chinemeze n'ọga adịrị gị mma ibi na Western Cape Town na South Africa oyemu Chinemeze nwe onye ọba odogwu Ọchukwu na-emeze ọ bụrụ mmadụ na-emeze mmiri bute akụ odogwu ọ ga-adịrị gị mma Odumọkịja na-ekene gị n'egwu ịbata n'Ọkịja achala ogidi tata mmiri bute akụ tinyere ọkụ ọ gbapụrụ mmiri ndị o nyere aka karịrị akarị odogwu mmiri bute akụ nwa onye achala ogidi ọrụọma mmiri bute akụ erike ive ọ na-eme akarịka obele nwatị na nwata bụlodo ya bụ CEO Swank Doors Swank Furniture o si n'ụlọ ọrụ ya na Turkey na-ebunata furniture na Nigeria Swank Supermarket all over the country ego ga-ejezugo mba mmiri bute akụ nwa onye achala ogidi Ọchukwu na-eme eze ọkwa onye Chimele eze ọbụlụ Chukwu emego gị eze mmiri bute akụ nwa onye achala ogidi jidekwa ka iji anakwa n'azụ ma chaa egekwa n'asịrị ndị ilo maka onye chi gbalụ Krismas ọ gbalụ ụmụnne ya obodobo nwa na ọ ga-adịrị gị mma Frank wee wuzie Odumọkịja na-ekene wakene mmiri bute akụ mmiri bute akụ mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ nwa onye achala ogidi mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ si m okene Asian Tigers House ọ sịkwa fa na ọ ga-adịrị fa mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ si m okene Ọkịja Big Brothers Assemble na ngwafa na ọ ga-adịrị fa mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ nwa onye achala ogidi mmiri bute akụ mmiri bute akụ daalụ onye nwe ego na-ekene mmiri bute akụ mmiri bute akụ na Ọkịja ego mmiri adagwụ mmiri bute akụ mmiri bute akụ mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ n'Ọkịja mmiri bute akụ n'Ọkịja